Ekene ọmanụ ndị nke m, abalị ọmanụ. Ama m na unu na-anụ onu m, ama m na onu m na-apụta tata. Na ọ bụrụ ka ọ na-esi adị, ma mụ bụ nwannụnụ bịa na-ebe iti emesịa ọbụ na nwere onye nwere ike ikwe m ekene. Ụmụ Igbo nke nkwe m ekene, ekene ọma, kwe m ọma, ọma na ikolo, kwe m ikolo, ikolobịa, kwe m ọbịa, ọbịa nwambe, kwe m mbe, mbe ekpili, kwe m ekpili, ekpili adụso, kwe m adụso, adụso opi, kwe m opi, opi n'ụgbọ, kwe m ụgbọ, ụgbọ na amị, kwe m amị, amị kololo, iya. Ekene ọmanụ ndị nke m, ekenekwa m unu n'ofu n'ofu. Ama m na anyị pụtala ụla tata. Asị nka m bịa ka anyị nọlịa ka anyị na-esi anọlị, ka anyị wee na-atụgharị uche na ụwa nke anyị, n'ụwa nke anyị ka anyị na-akụ maka ya. Ndị ọbụla na-ekwulu ọnụ nke fa, onye ndị rapụ ịlacha ọnụ fa ogolo ewele ọnụ fa lachaa. Ụwa nke anyị ka nji maka ya abịa, ụwa nke anyị ka unu ji maka ya abịakwa na-anọnyelụ m. Unu ewenigwe na m apụtara ụnyaahụ bụ ụka. Ana m ene ọmụgwọ, ada nwaanyị mụrụ nwa, anọrọdụ m na be m, ana m abịalute. Biko unu, ọ ife ọ ga-abụ ka ọ ga-abụ, etu ndị Igbo si debie, ọkwa unu na-aghọta etu Igbo si mie. Na onye ọsọ relay, onye gbasie hand over. So nọọ ife m na-eme ka ada m nwaanyị wee malụkwa na oge nwa ọmụlụ bụ nwaanyị ga-amụkwa nwa, nekwa etu ọ ga-esi wee na-eme, maka na ụwa ndị Igbo amaka. O nwero ife dịka Igbo. Ekene ọmanụ, nwa m nwaanyị wee nọlụ wee na-aṅụ mmiri ọkụ, na-ama pụtụpụtụ bụsọ nwa, nwa ya bụsọ nwa, mụnwa na-ene ọmụgwọ bụsọ nwa. Ekenekwa m unu ma na anyị nọ na ozi m bụ maka ịnọ mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ. Ọnyanwa bụ ịnọ. Kedu etu Igbo si nọdụ? Enwere ike enyelu fafa ji nọdụ ya nọ n'ime na ka anyị bịa wee na-akụwa maka ya bụ ike Igbo ji nọdụ. Maka na ọ bụrụ mmadụ niile nwere afa, ọ bụrụ mmadụ niile ka a na-akụ maka fa n'ụwa. Ndị Igbo a na-akụ maka fa maka na fa bụ ada ekwu maka ndị na-abụrụ, ndị bụnụ ndị dịnụ ka a na-ekwu maka fa. Ndị Igbo ka a na-ekwu maka fa. Ndị be anyị si ọdịbe ndị dịlụfa, ka ọdịbe anyị wee dịla anyị ya na ọdịbe anyị ka anyị na-ekwu maka ya. Ịnọ Igbo ji wee nọdụ maka na a sị na achafa ifeke ka fa wee nọdụ. Anyị aghọtago na ifeke achafa ife a bụ ikenga aba na-atọ, ikenga mmụọ. Anyị wee si na ya bụ ikenga mmụọ maka na Igbo gwala anyị nọ mmụọ mụtalụ mmadụ, wee si na ya wee bata na ikenga mmadụ. Tata ka m ga-eweta ozi gbasara ịnọ na njedebe, maka tata ka ọ na-eme izu ịnọ ya oru na asatọ, kpụrụ ụbọchị oru na asatọ kebụ izu Igbo saa mbido wee nyebe wee gbulibe ife gbasalụ ikenga. Tata ebe m nọ bụ nne mụlụ ikenga. Ozi m ji bịa bụ nne mụlụ ikenga. N'ime ozi a bụ nne mụlụ ikenga ka m ga-eji wee nye nkọwa gbasalụ dịka anyị si malụ n'oge gara aga na ikenga anyị na-ekwu maka ya bụ ikenga mmadụ. Ikenga mmadụ dị n'ụdị n'ụdị dịka anyị si wee ghọta na enwe mmalite ikenga nke bụ ikenga nwa onye, mgbe mmadụ na-achọ onwe ya achọ. Nwee nke bụ ikenga ọgaranya, nwee nke bụ ikenga ozuzu, nwee nke bụ ikenga obodo. Ya ikenga ozuzu na ikenga obodo
bụ n'ofu. Ikenga Igbo maka na obodo Igbo melo obodo melo Igbo. Igbo gbalie mee obodo, obodo gbalie mee mmadụ. Tata ka m na-eweta ya na njedebe ka anyị wee kwuo maka ya bụ wee weta ikenga n'isi njedebe dịka anyị si malụ nọọ maka ikenga mmadụ ka anyị ji maka ya bịa. Yani ife anyị na-ekwu maka ya kịta bụ ikenga mmadụ, anyị adịekwu maka ikenga Abanatọ, anyị adịekwu maka Ifeke, anyị adịekwu maka ikenga mmụọ, anyị adịekwu maka sub-atomic ikenga. Anyị na-ekwu maka ikenga afụlanya, ikenga mmadụ. anyị wee kwuo sị na anya bụ ikenga mmadụ anyị na-ekwu bụ the spiritual enabler of a person. The spiritual enabler of a person. Anyị ma nọ ikenga mmadụ bụ nyanwa kwudolu mmadụ o wee na-aga dịka esi gwa anyị na ịnọ bụ ka Igbo wee nọdụ, na ịnọ bụ ka Igbo wee nọdụ. Ife nọ n'onwe ife o ji nọdụ. Ịda atọ anya ka anyị gbadebe osisi mmiri, chadebie anwụ ka anyị maa ma ka ya anọ. Ọ na-anọ maka na ọbụnadụ na mmiri adị amazi ya, anwụ ka na-achị ya wee na-enye nri. Ya na ife ọbụla dị adị nwere ife o ji dị. Igbo nọ n'onwe ifefa ji nọdụ. Ya na anya bụ spiritual enabler of the individual. Ife kwadolu mmadụ dịka anyị si malụ na chi onye na-edue, chi onye a na-edue ji akala aka ya, chi onye a bụ ụzọ ji akala aka ya. Mana akala aka o ji onye afọ bụ mmadụ ga-eme ka o wepụta ife. Ọ ike afụ ga-enyere ya aka ime ka akala apụta ife. Maka na ọ bụrụ asị na ịbụ ọgụ egwu, iwele ọnụ iwele ntụtụ kwachie ọnụ, ihe ji ntị na-agụ ka ihe ji imi na-agụ. Ọrụ asị na ịbụ ọgụ egwu, ị na-agụzi o wee banye n'ọnụ, o wee bụrụ na onye agụ kalịsịa. Ọ maka ikenga bụ the enabler of the individual. Ike onye ji aga, ike mmadụ ji aga. Ọnya ka Igbo ji nwee odogwu. Ọ n'ebe a ka odogwu si pụta. Ọ na ikenga ka odogwu si pụta. Odogwu bụ onye afọ nke afọ dịgo enabled, the enabled person. Onye nke abatago n'ụwa ya na chie chi akala aka ya, chie bulia ụzọ, chie ji bulia ụzọ jide akala aka ya. Manyanwa na anya na ikenga ya fa agbago mbọ wee napụta chi akala aka wee menyo wee pụta ife. So na onye a adịgo enabled. Ọnya ka o ji ghọọ odogwu. Ka anyị bịakwanụ maka na ada ama ọ bụ na onwe ife dị na-apụtara ife n'ife m na-akọ ka amalụ ma ọnya ka ozi ji abịa. Right. So na ọnya bụ odogwu. Odogwu bụ onye reactivate go that divine force within. Akala aka wee gbaa ife enu o wee zaa odogwu. Mana anyị ga-aghọta na izu gara aga ọ ga-abịa inye nkọwa. Na anyị ga-aghọta na anyị tụtara aka maka akụkọ ifo ndị Igbo gbasalụ akụkọ ifo dị iche iche, mana anyị ji mbe dị ọgụ wee bata na ya. Kedu ife ajiji dị wee bata? Maka anyị na-ekwu maka odogwu ikenga dịka anyị si wee ghọta na mbụ gbawalụ wee wepụta ife niile. So no the same one and the spread out. Na ife ọbụla anyị na-ekwu maka ya si na mbụ a wepụta, ana ife ọbụla bụ nke a si na mbụ pụta nwere mkpilikpi mbụ a dị ya n'ime. So na the spread out ka wekwa the element of mbụ. Ọnya ka eji gwa anyị na ịtọ bụ na ife niile agbawa ka tọrọ atọ n'ime okike. Ya na anyị na-ekwu maka ikenga ka anyị ghọta na ikenga na onwe ya ka tọọ n'ime okike. Ikenga anyị ma bụ ikenga Abanatọ, anyị ma na ọ gbadoro ụkwụ n'ogu. Nke a na-agwa anyị na ogu ụwa gbala awama n'ogu ji ya na ogu a ka dịdaba ikenga. Nke a na-akọwa na
ọbụlụgodu na akala aka mmadụ ga-agba ife enu, ọbụlụgodu na mmadụ ga-abụ odogwu na ọbụgodu na mmadụ ga-abụ odogwu, na ọ ga-abụ odogwu site n'ịkwụba aka ọtọ, site n'ịkwụba aka ọtọ. So na ikenga dịka ebe nwa bekee na-akọla ya n'akwụkwọ ibilibi wee na-asị na dọfiala arụ ka rich man, na ọ dịka nwoke onye nwere ego isi na oghele ntụtụ eji akwachi akwa, wee ọ dị mba fasi na ọ dịka anyịnya ibu isi na oghele ntụtụ eji akwachi akwa wee mifelu ebe a na-aganye owu. Ka nwa bekee na-akọwa na-etu ọ bụ n'ọfiala arụ ka anyịnya ibu wee na-esinwu n'ime oghele a eji aganye owu eji akwachi akwa wee gaa na-etu aka ọ fịakwala arụ na onye nwere ego ama nje anyị eze site na nghọta nkefa anyị eze n'igwe nkefa. Mana anyị bịa n'Igbo gwa anyị na odogwu na ikenga ka Igbo ji wee bilu, ikenga ka onye Igbo ji nọdụ, na ikenga chi akala aka onye Igbo abịara ịta aja, nwa agụ abịara ịta afịfịa. Ikenga ya ga-akwado ya ma ọ bụ na ọ gbaba mbọ, ọ ga-agba mbọ nwee nrube isi, nwee ntachi obi, wee nwee ike wee kpanite amamife, maka na ikenga ga-enyere ya aka kpanite amamife. Ọ wee malụ ụzọ dị iche iche ọ ga-eji wee nụọ agha ụwa wee melie. Mmeli ụwa bụ imepụta dịka okike, maka na nwa ga-adị ka onye mụrụ ya, ya na onye Igbo ga-adị ka chi, onye okike ka ọ bụ, ya na ọ ga-ekepụta. Mana ka ọ na-enweta ike afụ, ka ọ na-adị enabled, ka ọ na-achịpụta akala aka ya, ka ọ na-agba mba agbata ife wee ghọọ odogwu. Ndị Igbo ji akụkọ iro wee gwa anyị, maka na odogwu ka eje n'igwe, ọ dịrọ ka nwa bekee sikwu na ọfiala arụ. Mana ndị Igbo ji ikenga wee gwa anyị na the success must not impede others. The success of odogwu must not impede others. Onye a bụ ife akụkọ ifo niile mbe na-agwa anyị. Onye kpatara na emechaa n'enume naanị mbe nyakpa amamife, mbe ji efu chukwu, mbe na agụ melue agụ, mbe melie ife ndị a niile mbe na-eje na akụkọ ifo dị iche iche. Ma ọ bụ nwa na-enwero nne jee n'ukwu ụdala wee na-ayọ ụdala ya daa, ma ọ bụ nwa na-enwero nwa ogbenye ji mkpụrụ azịza wee gbatuo ugene n'enu ọjị. Mana nwa ndị eze ji nnukwu ụta agbatunwu ugene, ọ bụrụ nyanwa. Ife Igbo na-agwa anyị, ife Igbo ji akụkọ ndị anyị na-agwa anyị bụ na ikenga ga-akwụ ọtọ, ikenga ga-agbadokwu n'ogu, maka na odogwu bụ n'ọdịgo enabled, ọmataghị ife, ọmalụgo ụzọ niile kalịa ndị a na-akara wee wanite wee wake. Nke a bụ na ya bụ amamife onwe, ya bụ ngozi Chukwu nyelie, ya bụ uchu ọ dị na oge abụ o wetia, o wekwalịa wee mee gịnị, wee mee ka ọ dịkwalụ ndị ọzọ mma. Ọnya ka Igbo ji wee kpọọ ọnya site na ikenga nwa onye ka ọ na-achọ onwe ya achọ, nke bụ nke ikenga mbido, ikenga for the beginners ikenga. Na ọ gbagidelu mbọ digide uchu rubegide isi wee mesịa wee pụta gịnị, wee baa ka ọ bala ọbụla onye, ọbụla ọgaranya na onye ọ ga-alụ ga-enye. Ya na odogwu bụ onye ọ ga-alụ, anụ ọ ga-enye, ọ ga-ekenye, ọ ga-enye. So na ife ndị a niile bụ nkụzi dị n'ikenga. Ya na ị na-achọ ka ịghọta etu ị ga-esi wee activate ikenga, maka na Igbo adịrọ ka bekee. Ụzọ ndị Igbo dị oke omume. Igbo wee nye gị akụkọ iro dị iche iche ka ị wee ghọta na ọbụnadụ na mbeje ghọlie agadi nwanyị na-eli nri ọ na-esi na bie agadi nwanyị sisie na mbeje elisie,
mbe malụ maka eso malụ na ọ bụ na mbe malụ maka ife niile eji eme mkpọtụ oge eji na-eyi agadi nwaanyị egwu wee jee na-elisi nne agadi nwaanyị na-esi. Mana dịka okike si gwa anyị na onye ọbụla nwelu akala nke mesị agadi nwaanyị wee malụ na ọ bụ na ọ wee osisi enyi wele eso onye padosie eso n'ofu ụbọchị na ọ ga-afụlili na eso a ga-ejide onye a na-abịa ili nne ọnya ka mbe ji wee bịa wee jee wee fụ nni wee jee tụalịa o wee nyapado aki anyapado ọbaba mba na ọ bụ na ịrapụrụ m aka na kịta na mwele aka ekpe nna m faji wee mee m mbulu dike nwa ayụla mma ama ya matue nge naanị o wele aka ekpe ma nni eso nyapado ya n'aka aka ya na-abụ nyapado mbe ewele isi taa isi ya anyapado mbe ewele afọ kpụa afọ ya anyapado wele ụkwụ na-abụ gbaa ụkwụ anyị na anyapado agadi nwaanyị wee bịa wee mee gịnị wee sịa so na ọ gị na-eme ife ndị a niile wee bulu mbe wee tụfuga. Akụkọ niile a ị na-anụ mgbe anyị dị na nwa ife niile ife ọ na-eme bụ ka o wee kpanie ikenga gị ka ị wee malụ na ife dị nso tele aka na ife tala aka dị nso na ife tala akpụ dịkwa mfe na ife dịkwa mfe tala akpụ ọ echiche na nghọta na amamife ka ị ga-eji malụ dịka fasi gwa anyị n'ụwa bụ olele ya anọ echiche na nghọta na amamife ka eji emeli ife ndị a niile ọnya ka faji gwa anyị na odogwu bụ the person reactivate go that creative force okike nyere ya already wee nwee ike wee bịa mmeli wee bụrụ odogwu. Mana anyị ya ndụmọdụ wee bụrụ ka ịbụ odogwu anyị ama mgbafukwale ka ịbụ odogwu ịbụlụgokwa ọgaranya ọ gaala ị ga-enye maka ndị na-asị nyasị Amerịka na n'ala Igbo na-eje ibunaga ozu asị anya gbuo efe ise gbuo nni igbulu onye ga-egbu onye India ga-abịa gbuli ịmalụ mmadụ niile ịmalụ ndị nni a emume anyị na-eme na-enye nri n'ala Igbo na Father's Day. So na ife niile Igbo na-eme nwere usoro nwee ọnọdụ nya na ụkpa amamife mbe ji efu Chukwu sị na ya chọọ ka ya bụrụ ụkpa amamife ya na Chukwu mechaa ife niile ọ mee Chukwu bụrụ ụkpa amamife ya ba mbe n'azụ o wee bụrụ mbe dị ọgụ ka mbe bụ ụkpa amamife o jesịa ọmaluzue, which means that odogwu can also lose. So na ọ bụrụ ịbụ odogwu bụ ọ bụrụ ịbụ enabled bụ isi nọ na odogwu na onwe can also lose. Onya ka Igbo ji wee dị akụkọ iro na ikenga ịwa ikenga ga-adị ile ikenga ga-apụta ife na ọ ga-akwụba aka ọtọ na o nwere usoro maka gịnị na ọ bụrụ na o melie etu a na ikenga adaa na iwu okike bụ gịnị ogu ejidie. So na ife Igbo ji ikenga kọwala anyị bụ gịnị na everything anyị nweta must be balanced. Everything must be ụwa ndị Igbo bụ balance onye akpata na ọ bụ na ịghọta Kemetic literature iwe malụ maka ma art ịmalụ the 7 basic laws of my art: truth, justice, fairness, balance, order, harmony, proprietary. Nke bụ ife odogwu nweta ojibuli ikenga, that at the end of it all it must be balanced. Onya ka mbe ji wee jee efu Chukwu hụ aka n'ụzọ Chukwu bute mmanya Chukwu agwa mbe n'ikpeazụ si anya bute mmanya eju na-eju mmanya ebe n'ugwu. What does that tell you? It's about balance. Kedu ife mbe wee nweta balance? Ọkwalụ agbụgba aka mmanya na-ete etu a, one side oju, one side obe ugwu,
one side oju, one side obegwu. So na Ikenga na-enye gị flexibility. You must not be too rigid. Must be flexible. Must be balanced. Try to strike a balance. Agbaba na egwu bụla otu egwu gbafela oke. Amụba na amụ bụla amụmụ fela oke. Ebebe na akwa bụla ọba akwa befela oke. Ife niile a na-achọ n'ụwa, ife niile Igbo na-achọ n'ụwa, na Ikenga adịka ile, it must be balanced. Ọ ife ndị a niile bụ ebe anyị gbadola ụkwụ. Ife m na-akọwa inye summary, iji izu ụka kịta wee kọwaa ife nkwu n'izu ụka gara aga ka ọ wee kwa ịghọta. Nne m Ikenga, maka na Ikenga anyị na-ekwu gbaki ya gbasalụ nwoke. Ikenga gbasalụ nwoke. Ikenga gbasalụ nwaanyị na-etu anyị si ekwu maka ya. Ya na anyị na-ekwu maka ọnọdụ Ikenga, anyị elota na mgbe anyị kwu maka Ifeke na anyị kwu na akwụkwọ ịtaasị n'igwe bụ gị nnọọ nwaanyị na-esie. Anyị kwu na Ogu bụ nwaanyị. So na anyị ga-aghọta na ọka ada arata onwe ya na anyị na-ekwu maka Ikenga na ikekwu Ikenga n'azụ, maka na ọ bụ na ị gaa na nkọwa m oge gara aga, mebi ara ịtọ na arọ na-abụ ara ịnọ gara aga, ebe m na-atụsa Ikenga, ị ga-afụ na ọ nwere ikekwu Ikenga n'azụ ndị na-eme eze. Ụmụ nwanyị ọnya kafa ji wele akwụkwọ ịtọ ọfa na-esibe ite. Ya na Ikenga anyị na-ekwu maka ya, akala aka anyị na-ekwu maka ya bụ akala aka nwoke ji abụ odogwu. Akala aka nwoke Igbo ji abụ odogwu, dịka anyị si ghọta na odogwu abụsiri ezigbo ife, na odogwu bụ odogwu maka na ọ ga-adị balanced. Maka na ọ bụrụ ịbịa na be ụnụ na-agụlụ ụmụazị je na-ele wee na-eweta ego, igho odogwu. Ike n'ụwa kịta onye na-eme ga-eme egho odogwu, ndị na-eme na-eme egho odogwu. Onwe ndị lechago ani befa niile nye ndị mbịambịa fa tinye ọnọdụ na befa wee na-akpọkọrọ ụmụaka fa jee ebe a na-ebelu mkpụrụ obi na-abelu umeju na-akwụfụ ụgwọ fa bụrụ ndị nnukwu mmadụ a na-etofe eto. Mana mmalụ na Igbo si na fa ma nwa famụ onwero ife a na-eme emezolezo n'Igbo. Onwe ike bụla odogwu ara abụla ya na-arụ ọzọ, mana emesịa Igbo ga-abịa ụgwọ. Ya na nne m Ikenga na-agwa anyị na nwaanyị adịghị enwe Ikenga, kama na ịbịa n'ọdịnala Igbo onwero ife bụ ejesia n'ọgwụ. Maka na mgbe anyị ga-elu maka Ikenga Ozuzu, anyị afụ na nwaanyị nwere Ikenga, anyị aghọta ụdị nwaanyị ọ bụ. Kedu ka nwaanyị ga-esi wee nwee Ikenga ebe nwaanyị bụ agbala? Ya na omenala niile Igbo na-ekwu maka ya gbasa nwaanyị. Anị bụ nwaanyị, eke bụ nwaanyị, ogu bụ nwaanyị. Maka na Igbo na-ekwu maka balance. Ike nwaanyị ama nka, nwoke ada mba. Ike nwoke ama nka, nwaanyị ada mba. Ọ balance. So na enwere ife nwaanyị, o nwere ọnọdụ nwaanyị nọ nwoke na-anọrọ, nwe ọnọdụ nwoke nọ nwaanyị na-anọrọ. Nne m Ikenga bụ gịnị ka anyị ji aghọta na nwaanyị enwero Ikenga? Maka na nyanwa na onwe ya bụ ikekwu Ikenga n'azụ. Ọ site na Ikenga Obodo ka anyị ga-eji wee ghọta na Ikenga Obodo anyị ma nọ bụ Ikenga Igbo. Dịka m si kwuo oge mbụ na nna akọ maka Ikenga na nna akọ maka ọ bụrụ na itinye ya na bekee Ikenga ology, maka gịnị? Na ọ bụrụ na onwelu ụka, ọ bụrụ na onwe ife dịka ụka religion Igbo ga-ewepụta, ọ na Ikenga ka ọ ga-adị. Ọ Ikenga ka ọ ga-adị. Onwero ebe ọzọ ị ga-esi wee nwee mkpaka na ị ga-eji wee create nwee religion na Igbo na-abụrụ Ikenga. Maka na ife religion na-agwa gị bụ etu e ga-esi wee mee mmadụ. Ọkwa ya ọ bụla ezigbo mmadụ kwụba aka ọtọ jee n'igwe. Ọ na Ikenga ka ị ga-enweta ya.
na ọdịnala Igbo. So na so si Ikenga na onwe bụ ụka. Iwu niile na-afụ from Genesis ma ịgụba akwụkwọ nwa bekee fadelo faji wee weta ụka fa wee lụọ na nke ikpeazụ Revelation. Ife niile afọ bụ under Ikenga, because it's all about a good and evil. It's all about fair and balance. Ya na Ikengaology anyị na-ekwu maka ya bụ gịnị? ICA ka mkpọli ya n'izuụka gara aga. ICA, Igbo Creative Ability. Igbo Creative Ability. Ya na mgbe m na-asị onye Igbo, where is your Igbo-ness? Ụfọdụ ndị afọ m ife ụfọdụ ndị na-ede, ụfọdụ ndị si na afa aghọtara ya. Where is your Igbo-ness? Your Igbo-ness ga-abụlili site n'ịma. Ọ bụrụ ọsọ n'ịma na in the beginning God created Adam and Eve. Wee mesịa Abraham pụta, nwee Sarah na ndị ọzọ egochasa ndị nne niile na ndị nna ndị ọzọ niile, mana ịmarọ nke gị. Ikenga tells you that your sub-human level, ife eji wee kpụta ife nwepụta gị bụ mmụọ. And none within that ka ike a iji bụrụ onye Igbo dị. Ya na ife ọ bụla ị na-emepụta dịka onye Igbo bụ gịnị? Maka na-etu ọ dị na mmụọ ka ọ dị na mmadụ, bụ maka Ikenga na your Igbo creative ability na-enwụtara ya anwụta. Your Igbo creative ability enwụtara ya amụta. O nwere onye kụzili ya dịka onye Igbo. Your Igbo creative ability enwụtara ya anwụta. Nghọta bụ toboro. O nwere onye iji eboro tia ọṅụṅụ ka nje ṅụta akwa, ka nje ṅụta akwa, ka nje borota akwa, ka nghọta akpa, ka mborota akpa. Ịṅụtarọ your creative ability aṅụta. O nwere ebe iji eboro tia. Ịmụtarọ your creative ability amụta. O nwere ebe iji learn ya. Mmụta is to learn. Ọ ebu abịa, ebu eme. Onyanwa bụ the Igbo creative ability, which is where you now get your Igbo ability from your Igbo ability, which is your Igbo creative ability, because it's coming from your Ikenga. Therefore, your Igbo-ness aligns with your Ikenga, with Ikenga. Nke a na-eme na ọ bụrụ na anyị na-ekwu maka Ikenga dịka m sikwu na atụsabi Ikenga, anyị afụ na Ikenga bụ na obodo. Anyị kwuba obodo, anyị kwuba Igbo. Ịma nje kpọba ọlụ, ọ bụ na ọ bụrụ Igbo. Ịma mkpọba na Nka, ọ bụ na ọ bụrụ Igbo. Ịma mkpọba ndị Izuọgụ, ọ bụ na ọ bụrụ Igbo. Ịma mkpọba Nkwere, ọ bụ na ọ bụrụ Igbo. Ebe ndị a niile na-akpọ bụ obodo bụ gbado Igbo. Ya na Igbo ị na-ekwu bụ obodo mele Igbo. Nke a na-agwa gị na obodo nwere Ikenga, na Igbo nwere Ikenga. Mana Igbo ị na-ene anya na obodo ị na-ene anya bụ gịnị? Bụ mmadụ mele ya. Mmadụ mele Ikenga. Kedu ndị mele obodo na Igbo ị na-ene anya? Ndị mele obodo na Igbo ị na-ene anya bụ nwaonye na ọgaranya. Ya na nwaonye ga-adị, ọgaranya ga-adị, ogbenye ga-adị, ọgaranya adị, nwata ga-adị, okenye adị. Ọnyanwa ka ị na-aghọta Ikenga ji wee gwa gị that your success must not impede others. Na ịchawa na ịwapụta akala aka site na chi gị ka ị wee chawa bụrụ ọnwa na-etili ọra. Abụrụ gị ka ị na-etili na ị na-etili ọra. Ọra ị na-ekwu maka ya bụ gịnị?
nwata na okenye, ogbenye na ndị nwelụnụ. Ọ nke a ka ị ga-eji wee ghọta oge m na-akwụ na Igbo na ebe ịnọ si bịa bụ na mgbawa mbụ, na mbụ gbawala abụọ chaa ife ka Igbo wee nọdụ. Iji wee ghọta na one and the spread out, na the spread out ka bụkwa part of the one gbawa anụ. Mana n'ime mgbawa anyị na-ekwu maka ya, na enwere that coincidental oppositorium na-aga na-ekwu maka ya, etu ị ga-esi wee ghọta atụmatụ ife kele Igbo na ebe opposites, ebe enwere complementary opposites, ebe ife na-abụ kwekọtala ọnụ, ebe ife na-abụ oke na nwunye bụ ofu, oji na ọcha bụ ofu, kwuchisi m ji na-enye nka na-enye nka na-enye nka na-enye nka, oji ọcha ọcha oji, oji ọcha ọcha oji, all the same hand. Etu a ka ọ dị n'obodo ị na-ekwu maka ya n'ala Igbo n'Igbo, na nwere ndị melia nwa onye na ọgaranya, maka na nwa onye ga-emesịa bụrụ ọgaranya, ọgaranya ga-emesịa mụpụtakwa nwunye. Ya anọ ife na-ekwu maka ya bụ big and small, na enwere ndị obele nwee ndị nnukwu, nwee ndị nnukwu nwee ndị obele, mana they are still the same, all in one n'ofu obodo. Maka na emesịa na nwunye ga-abụ ọgaranya, ọgaranya mesịa ọmụpụtakwa nwunye. Mgbe o nwere mgbe ọgaranya na onwe ya bụkwa nwunye. So n'ofu ife a, the same balance. Ya na ịbịa na n'Igbo, ọ ife ị ga-afụ n'obodo, onye akpata Ikenga ga-eji wee kwụrụ ọtọ. Ikenga ga-eji wee kwụrụ ọtọ, maka na ọma nji, maka na ọ bụ ọgaranya mebie obodo na nwunye ama ndezi, maka na obodo ga-abata fa niile. Ya na anyị bịa na-ekwu maka Ikenga obodo, anyị na-ekwu ebe ọ bụ na Ikenga mmadụ bụ the enabler of the person. Anyị na-ekwu n'ikekwu obodo n'azụ, ikekwu mba n'azụ, ike eji mala obodo. Ekwuo maka Ikenga Igbo, anyị na-ekwu ifekwu Igbo n'azụ, ife eji mala Igbo. Ọ ife anyị na-ekwu maka ya. Ya na the collective ike ka anyị wee ghọta ya, ka anyị wee mee ka o wee kwe anyị wee ghọta Ikenga Ozuzu. Ikenga Ozuzu dịka anyị si ghọta na Ikenga mmadụ nwere Ikenga nwanyị, nwee Ikenga ọgaranya, nwee Ikenga Ozuzu. Ikenga Ozuzu na onwe ya bụ Ikenga otu. Kedu otu anyị na-ekwu maka ya? Ya Ikenga na-akwado ọrụ ndị dị iche iche, ya bụ otu. Kedu ndị ọ na-ekwu maka ya? Ka anyị welu for example otu ọgbọ age grade n'Igbo, fatopụta febido na-emepụta ife, ọ bụrụ ụzọ fa alụa, ọ bụrụ na akwụkwọ fa alụa, ọ bụrụ na ọgwụ fa alụa, ọ bụrụ inye scholarship fa na-enye ụmụ ife dị iche iche. Ikenga na-aga ide otu lesi otu ọgbọ na ọ dịka ọ ga-epelu mpe. Otu ọgbọ anyị ghọta na ịbanye n'ọgbọ, ụfọdụ ọtụtụ n'ime fa tupu ilue n'ọgbọ itonitego n'arọ, aka esigo ike inwego ife ya na-alụ. Ọ bụ na ịbụ mekanik, bụ na ịbụ school teacher, bụ na ịbụ nọọsụ, bụ na ịbụ a trader, bụ na ịbụ an importer, whatever, onwego ife fa na-alụ. Mgbe ndị otu ọgbọ kpata afa ji fọm a group ọgbọ dị iche iche, na ife anyị ga na-emele obodo, na ife anyị ga-emepụta nwụlọ obodo. Ụfọdụ na-eti mmụọ bụ ọmalịcha ife ka ọ bụ, maka ọ na-eme akụkọ ụwa ndị Igbo ada anwụ. Ya na ndị a bụ ndị otu ọgbọ, ife abụlugo fa apụtago, ọtụtụ n'ime fa nwee ike bụrụ ọgaranya. Ndị ọzọ na-abụrụ ọgaranya ezugo oke, maka ọtụtụ n'ime fa anụgo nwaanyị, nwee ezinụlọ chilubilu,
fa na Ikenga fa n'etu akala aka fa si wee dị. Mana enwere otu ndị ọzọ bụkwa Ikenga Ozuzu. Ka anyị negodo anya ife dịka ụmụ ezilo n'obodo m, ife a na-akpọfa bụ ụmụ ezilo, ụmụazị ndị Kano elementary school, ndị ga-abụ ụtụtụ fakunie febula azịza jee zaa mbala ebe mmụọ na-agba, ebe ndị ichie na-apụta, ebe obodo na-abịa nzukọ. faka bụ otu. Enwelu ndị ọzọ fa bụ otu. Ya na enwere otu dị iche iche. Ọ ebe a ka isi nweta Ikenga Ozuzu. Ikenga Ozuzu bụ Ikenga ndị afọ seti a otu ụbọ otu fa fa wake Ikenga fa debe Ikenga fa ga-ejilu ifefa bịa ịlụnụ iwe nweta Ikenga Ozuzu. O site na Ikenga Ozuzu a ka isi banye na Ikenga Obodo, maka na Ikenga Obodo bụ gịnị? Ọ Ikenga mmadụ. Ikenga Ozuzu bụ gịnị? Bụkwala Ikenga mmadụ. Ọrụ ofu Ikenga ka iji wee, ọrụ ofu mmadụ ka iji nweta obodo. Ọ bụ na ị nwere mmadụ ga-enwe obodo, ọ mmadụ ka ị wee nwee obodo. Ya na Ikenga niile anyị na-ekwu maka ya nwere iwu na nsọ. Ọ ya ka iji wee fụ maka nsọ anị dịka anyị si wee ghọta. Enwere ife ji fa, enwere ife ji Ikenga niile, enwere ife ji mmadụ dịka anyị si wee kwute n'ogu. Ogu bụ ngwa ji ife ọbụla ụwa wala awa ogwu wee chịkọ ọnya wee nye ife niile iwu. Nke ọbụla o nyere iwu kwudo n'iwu ọwanye ọfụ ọfụ oji iziziko na ya kwụ n'ogu. Ya na iwu na nsọ bụ gịnị? Maka ọganiru mmadụ. Iwu na nsọ bụ maka ọganiru mmadụ. Mmadụ bụ ndị gịnị? Mmadụ ndị nọ n'obodo. Obodo bụ gịnị? Obodo bụ obodo Igbo. Ọnya ka iji wee nwee iwu anyị. Ịbịa na obodo ebe m si bịa, ị chọọ ka ị mara iwu anyị, ka idebe iwu anyị, ka idebe nsọ anyị. Ife ọbụla mụnwa bịa obodo gị, achọ ka mara iwu obodo gị, ka ndebe iwu anyị unu, ka ndebe nsọ anyị unu. Ọnyanwa bụ ojemba. Ojemba na-ede enwe ilo. Iwu ojemba dịka nsikwu na ịghọta Ikenga njikpọ onye Ikenga oloji ka ịma nọ nnukwute ụka ka ọ bụ, mana anyị bụ ndị Igbo tụfulie. Ọnya ka anyị ji wee weta akụkọ a bido na nne mụlụ Ikenga, ka anyị mara ebe mmiri si wee baa n'opi ụgbọgụlụ, ka anyị mara ebe ọkụ si wee nyụnarị anyị. Ya na nne mụlụ Ikenga bụ ụmụ nwanyị na-eme ọpụta ife. Anyị amarọ ka Ikenga ịra etu a na-agwa ha okwu, ịmarọ ka Ikenga mra. Ife iji mara ka Ikenga mra bụ mgbe ị mara na asịkwa na Adaobi jele melụ nke a mee nke a mee nke a, si hai na wa ahụ Adaobi jele chie mụkwa anya Ikenga ya dịkwa ile. Mana ya asị mana isi na nwaanyị adịghị enwe Ikenga. Ka ezi ife iji wee kwutebe maka Ikenga ya ebe a. Na ịbịa na Ikenga Ozuzu, ị ga-afụ na Ikenga Ozuzu gwala ịnọ Ikenga otu. Ọ bụ Ikenga otu. Ya na ọ bụ na nwaanyị echizue balue n'oge anọkwa n'otu, ọ ga-abụ ọ ga-enwe Ikenga. Mana anyị ka ga-abịa ka anyị gbulie nke a ka anyị wee ghọta, ka anyị daa mana okwu enu. Ya na Ikenga na-ekwu maka ya bụ na nkwado emume obodo. Site n'ịkwado emume obodo ka ụmụ nwanyị bụ ndị afọ bụ akwụkwọ ịtọ na mmụọ na-acha ife eke n'ụwa, ndị a ji akwụkwọ ịtọ fibe, ndị a bụ ndị mele eze, ndị mụle eze, ndị mụle eze na ndị mele eze. Ọfanwa bụ ndị ga-enye aka wee wapụta Ikenga, wee wapụta Ikenga mmadụ, wee wapụta Ikenga mmụfa, wee wapụta Ikenga ụmụ amụ na ngwulufa. Site n'ịkwado ka ụmụaka a na-eme emume dị iche iche, ife ọbụla gbasara emume anị. Kịta mụ na gị na-ekwu
ọ bụ na ọ nwere ife ị na-eme n'obodo maọbụ n'ezinụlọ gị, ị ga-afụ na ọtụtụ ụmụ nwaanyị ama nkwe ka nwa afapụta pụta bịa jee ozi kute mmiri ezie ya si ya na agbaje ka ije gote ọjị. afọ na ara ka a na-eme ife ọkpọ ụmụasị ụmụ abụọ ụmụ nwoke sifa bata n'ụlọ. ife ọbụla a na-eme dịka a ga-asị nọ ife obodo, ife ọbụla gbasara omenala Igbo, ọtụtụ ụmụ nwaanyị ga-asị ụmụfa batanụ elikwana ife ebe a ka ife ị na ebe a eme chọ ka nkugbu anyị ọmarọzi nọ etu a site n'ije ozi, site n'ịnọ okenye nso ka nwata ji abụ emesi ọghọ okenye mala ife ọ ga-eme. so nọ site n'ije ozi ka ikenga nwata na-esi awake ọmalụ na anya na ọgbụ ya na fa kunye ụla na fa na-aza mbala befa. ọtụtụ nwaanyị ama mmezi ya maka na ọ ya akpọta medi ya na-eme nwa ịmarọ na ikenga medi ka ị na-awake. ọkwa ifu nwa a na-ejeli ya ozi na be, nwa a na-agbalị ịbọyị na-efichala ya ụlọ, na-asụlụ ya akwa, sụala ụmụaka ya akwa, nyefe nri n'ọnụ. ikenga nwa ka ị na-awake, ikenga nwa ka ị na-ekpuchi ekpuchi. o nwero ife ga-eme ka ife sokwa akụnụba ifu rapụlụ nwa gị afọ ọma maka o esi chukwu ya, maka na ikenga nwa onye bụ ikenga ukwu na ije. mgbe nwata pelu mpe ka o ji amụta ife dị iche iche. nwa onye na-asị nwaanyị na-azọ nwa ya ka nwa ya dada na-adakụwa isi naanị ka isi wee ka aka, mgbosi izizi ọ ga-ada akụwa isi naanị isi ya agbawa onwe nsogbu. ya na ikenga nne mụlụ ikenga bụ nne mụlụ ikenga maka na onye amụlụ ikenga anụ ọnya ga-emepụta ikenga ya site n'itinye uchu na-arụ. ọ bụrụ ịkpọta ndị ya na-atị atụ, mana ndị a anọli ọma ntanwu atụ, ndị ya na-edozili akwa, ndị ya anọli ọma ndozi nwa akwa, ndị ya emi ọwụ arụ n'ụtụtụ, ndị ya anọli ọma nwụnwa arụ. kedụzi ka nwa a ga-esi mesie echi ikenga ya wake? ịmarọ nọ nwa afọ ndị anyị na-akpọta na-eje ozi niile a ka ị na-agwa n'ikenga fa. mana ikenga nwa anyị na-adajụ etu a ka o si wee dị n'obodo. ọtụtụ ụmụ nwaanyị kịta adị ekwe ka nwa fa kpuo anị maka na ọ na-eje ụka. ọtụtụ ụmụ nwaanyị ụmụfe ekpuru anị, ụmụfe abụ nwoke ekpuru anị, ụmụfe abụ nwoke adị eme mmemme. mana o site n'ime mmemme a ka ọ ga-eji wee ghọta ịtụnya na mmadụ ibie, ịtụnya na ụmụazị ibie, ka ọ ga-esi wee mụta ime enyi, ka ọ ga-esi wee mụta maka na ime enyi adịrọ mfe. ime enyi adịrọ mfe. onye gịnị abụ enyi tata dịka nwata itinye gịnị abụ ozi enyi, mana nwanne chuo na-apụtakwa bụla enyi. ị ga-ama ka isi eke ife, ka ị ga-esi weta nke ị nwere eke, ka enyi gị ga-esi weta nke oke. ọ bụrụ na ọ bịa bụ na inye nni ekwili gị na elie, ije na befa eku ya nni, ọya ebupụtara ka gị na lie, ọ na-ezi ezo. ụmụ kilikili ife ndị a ka nwata na-amụta na ọ na-eme enyi wee megide enyi wee banye ogbu amaka ekwu wee tibe mmụọ. ọrụ isi na-ebu ogiri ya ebu ogiri. ọ bụ mmadụ niile ya etinwu mmụọ pịa agba kwụrụ pịa agba. ife ndị a niile nwere ife ọ na-eme, ọ na-ewepụta ọnya na-akpa n'ikenga. mgbe afọ ịkọsịla akụkọ iro a ga-eme n'ihe emenụ, a ga-eme ya eme. nwata amanụ ọnyanwa bụ mbe na-eme ife ndị a niile, makwa na ọnyanwa bụ agadi nwaanyị na-emekwa ife ndị a niile. na nke a mee na eke a ga-esi mie, na ome etu a na eke a ga-esi mie. mana ndị nne mụlụ ikenga ekwetarozi na ikenga ga-abịa ikenga. ya na ọtụtụ ife dị iche iche nwata kwesịrị na-eme, nne mụlụ ikenga ekwero na ikenga ga-abụzi ikenga. ya na
kedu onye bụ nne mụrụ Ikenga? A na-akpọ nwanyi Igbo agbara, akpọrọ ya Ikenga. Akpọrọ nwanyi Igbo Ikenga, akpọli ya agbara. Ya na ka nwoke na-atụ Ikenga asị zimiru Ikenga gị ka nzi gị ije ije n'ụwa. Zimiru Ikenga gị ka ngwa gị njem ije n'ụwa. Maka na nwoke tụọ Ikenga eghọta ife ọ bụ. O were ọdụ enyi na jide ọdụ enyi n'aka, jide nnukwute okpolokpo n'aka. Ịma na ojelo ụwa, ojego ụwa, kpaa akụ, nwa akụ, nwa ezinụlọ. Ọtụ Ikenga nke o mesa efe ndị a niile, ọtụ anya ogbu enyi chi n'iru. Ịma na ozugo ozu na nwoke chizụlụ echizu, maka na Ikenga ya chịrị echichi. Na Ikenga onye Ikenga ya gbuli ichi abụlugo dike. Ọ bụ na Ikenga ya nọ wite agụ na ọdụm. Ịma na o nwetala amamife ya anọ Ikenga gị ka iji represent onye ịbụ. Ọnya ka eji si zimiru Ikenga ya ka ngwa anyị ife dike fụ n'ụwa na njem ọbịa n'ụwa. Mana nwaanyị ada atụ Ikenga. Kedu ife nwaanyị ga na-atụ? Maka na nne mụrụ Ikenga ka ọ bụ. Ife ọ ga-atụ bụ ogwugwu. Ife ọ ga-atụ bụ ogwugwu. Ya na etu Ikenga si reflect nwoke, mmụọ na-ene bụ nwoke onye Igbo, etu aka ogwugwu si reflect nwaanyị Igbo. Ya na ogwugwu bụ nne mụrụ Ikenga. Ogwugwu ka anyị na-ekwu maka ya ife a. Anyị adịghị ekwu maka Mary Sumner. Mana o Mary Sumner ka anyị jizi kịta wee replace ogwugwu. Nne mụrụ Ikenga adịọzi emepụta Ikenga. Maka na nyanwa bụ nne mụrụ Ikenga, ọ na-azị aza nne mụrụ Ikenga, ọ na-azazi ezinne. Ọ na-azazi ezinne, ọ da azazi nne mụrụ Ikenga, ọ na-aza ezinne. Ana ife oji wee mechie debe onwe ya, debe onyinye onwe ya bụzi gịnị? Mary Sumner. Mary Sumner ọ bụrụ ozi ogwugwu. Maka ifi nke a, ọ chọrọ ka nwa ya ghọta onye ọ bụ. Ọ chọrọ ka nwa ya mara onye nwa ya bụ. Ọ chọrọ ka nwa ya zuo oke. Maka na ọ na-akụzili nwa ya gbasalụ Mary Sumner na nwaanyị bekee. Mana ọ marozi na o nwere ebe ike nwa ya si bịa. Ọ na-enyezi dịka m si kwu na Ikenga dị Igbo-ness and Igbo creative ability. Igbo creative ability ICA na-aṅụtara ya aṅụta, not borrowed. Na-amụtara ya amụta, not learned. Na gịnị? Na ọ bụ ebu abịa na o so onye Igbo wepụta ụwa. That is Ikenga. Mana Mary Sumner interface lu ogwugwu melụ na nwa Igbo ga-amụbazi ife ọzọ na-abụrụ Ikenga, because nne mụrụ Ikenga adịgo interface. Nke a kpata anyị ji wee na-ekwu maka ajọ obodo. Na ọ bụ na inwe odogwu dịka akwụkwọ fasi ukwu na ọfịala arụ anyịnya ibu isi n'ọnụ ntụtụ ebe a na-etinye owu wee gafee. Etu a ka o si wee fee odogwu arụ ilu a na eze n'igwe. Mana anyị ma na Ikenga, site na Ikenga na odogwu ga-elu a na eze n'igwe. Odogwu na onwe ya abụrụ na oyilu a na okike na onwe ya ka ọ bụ. Maka na odogwu, ife meli odogwu bụ site n'ịkwụba aka ọtọ, fairness and balance, equity, fairness, balance. Mana ọ bụrụ na ịbịa tata na-ekwu maka ajọ obodo, a na-ekwu maka ajọ obodo maka na onwero ife dịka obodo. Obodo is just an open entity. Dịka mgbe oge arọ na-abụ na ịtọgala aga oge m na-ekwu maka ọha ji ọkụ, nkwu na
ọhịa ji ọkụ bụ ọfịa ji ọkụ. nọ n'ọfịa ka ndị Igbo bụ ndị ụmụ ọfịa. ndị Igbo bụ ndị ụmụ ọfịa, fa na-ebi n'ọfịa, ma nọ aka mechaa ọfịa ọbụla ụlọ. aka mechaa ọfịa ọbụla ụlọ amesizi ọghọ obodo. nke a na-eme ka anyị ghọta n'obodo dị njọ bụ na mmadụ dị njọ. obodo a ajọ ka na-adị eji eje bụ na ndị bi na ya na-adị eji eje. nke a bụ na ndị bi na ya bụ odogwu na-enwere ikenga, ndị na-anapụ ibefa ndụ, ndị na-anapụ ibefa ifufe nwe. ọnya ka obodo ji wee jọọ njọ maka gịnị? na mmadụ bi n'obodo jọrọ njọ. mmadụ bi n'obodo dị mma, obodo adị mma. obodo dị mma, mmadụ adị mma. mmadụ dị mma, obodo adị mma. mmadụ dị njọ, obodo adị njọ. obodo dị njọ, mmadụ adị njọ. maka na ofu ife akafa bụ coincidental oppositorium, one and the spread out. so no maka that coincidental oppositorium, that balancing of the opposite, that complementing of the opposites in complementarity, that is what Ikenga is teaching you, how to complement opposites. so na ogbenye na ọgaranya ga-anọ n'ofu obodo, you are still complementing. onya ka iji ekwu maka coincidental oppositorium. maka gịnị? because of the one and the spread out. na mgbe that one bụ mbụ bụ okike ama amasị ofekekpo chukwu, na anya bụ mbụ gbawalụ wee nye ife niile, na ife ọbụla agbawapụtalụ dịka o si wee anyị si mụta n'Igbo, na o nyere ife ọbụla ndụ nke nye ike. so na ọ napụrụ ofe ike, ọ sịrị gbaka ife n'ibu obele nteta ụtụtụ ka m bulgodo ụzọ mawasị anyị ntị. mba. so na etu o si dị na mmụọ ka o si dị na mmadụ. ọnya ka iji wee kwute na obodo dị mma, mmadụ adị mma, because na ife niile na Ikenga gwa gị na you keep balancing it. nke a ama nke a ama nka, they must be balanced. maka na iwu ogu ya na obodo na-adịrọ mma bụ maka na mmadụ nọ n'obodo enwere nsọ. enwe nsọ abụrụ Ikenga, maka na nsọ bido n'ogu. mmadụ nọ na enwe nsọ abụrụ Ikenga, maka na nsọ bido n'ogu. Ikenga ị na-ekwu bido bụ Ikenga mmụọ wee bata na Ikenga mmadụ, and Ikenga mmụọ kwụ n'ogu, dị afọ Ikenga mmadụ ga-akwụ n'ogu. obodo enwe iwu, ya na ịbata n'obodo na-enwere iwu na enwere nsọ, ọ ga-aba aja obodo. ọ mee mpụ ka ọ bụ ifesala onye ọ na-eme. mana anyị ma na mbụ gbawala abụọ na ọnyanwa bụ the same mgbawa and the spread out. ya na ogu anyị na-ekwu maka ya bụ Ikenga mmụọ. adọfom Ikenga mmụọ ka isi nweta Ikenga mmadụ. ọfọm Ikenga mmụọ ka ị si nweta Ikenga mmadụ. na iwu bụ na nwa ga-adị ka onye mụlịa. iwu bụ na nwa ga-adị ka ndị mụlịa. ọnya ka anyị ji site na agwọ ada asa nsị nna ya asa. ịfụ agwụ na-agba ịmasị na ọnwa agwụ, maka isi na ọnwa agwụ oziko na ya na nsị agwụ yi wee bịa. ya bụ the poison, the venom obue pụta ụwa. o ebu abịa. etu a ka ọ dị na onye Igbo na omenala na Ikenga, unless mụọ na nne mụlụ Ikenga edoghali onwe eru. nne mụlụ Ikenga doghali onwe eru dịka anyị si ghọta site na ịbụ ezinne instead of ịbụ Ogwugwu, iji Mary Sumner wee cover wee interface ye Ogwugwu. then of course ọ ga-interface nwa ya, maka na mmadụ one kịta mụ na a na-ekwu ife a maala akụkọ irufa na akọlụ nwafa etu esi awanye nwa ya
ikenga nwa ya. Mgbada one kịta aito anyị na-ekwu kịta ka nwafa ga-abụ teta ụlọ ụtụtụ o dozie enu akwa o si teta ụla. Mmadụ one kịta ọtụtụ ndị nne ya sị ka ya dozie ka ya dị ekwukwa n'okwu, mana anyị ma na ọkụkọ chịrị ụmụ chilekwulekwu ịmụta nwa na ya na-ekwu, mana ọtụtụ ya ebinye kịta jee doziele nwa fainu akwa. Ọtụtụ ya ebinye sie nri sụọ osisi ọsa efele mee ife niile ma jụọ afịa dị na ya, maka gịnị na ọ intafesi na. Mana ọ bụ na ọ chọrọ ime ọ kpọta onye enyemaka ga na-enye ka onye enyemaka a na-enye aka ka ikenga ya na-awake, because that is natural law. That is natural law. Ọnyanwa bụ na ikenga nwaonye mesịa alụbụla ikenga ọgaranya. A ga na-agba odibo, a ga na-asa abụ masị, a ga na-eje ozi. Onye na-eje ozi na-etiwe efele, iwee mụta how to handle efele. Ọ ga-abụ mgbe ị ga-abụ ọgaranya igote efele n'ụlọ ijide nwa onye ọ bụrụ ijide ọ na-ada narị na-etiwasị. Ya na ogwu anyị na-ekwu maka ya bụ ikenga mmụọ, no ikenga mmụọ ka esi nweta ikenga mmadụ. Na ikenga mmadụ must reflect ikenga mmụọ ba ikwudo n'ogwu. Ya na balance ịra a na-ekwu ife ịra anyị na-ekwu maka ya balance na ume ka anyị ghọta na obodo ịdị mma bụ odogwu ịkọtel his excesses. Odogwu ịkọtel his excesses. How do you curtail your excess? Ọ na inwezie ego ije na-eme ka asị na inwere ego ka e wee sị na iburozi onye ji ego. You curtail your excesses by knowing how to balance it back out. By being charitable and being philanthropic. Ọnya maka Igbo kpọrọ ọgaranya. Ọbụla afọ a na-azụ, ọbụla position a na-elu elu. Ọgaranya na onye ọ ga-alụ ga-enye. So what it means is that na isi na ikenga nwaonye pụta etusokwa gị ka ịra ka onye ra ka ife ọ ga-emera. Ọya ka ị ga-eje nụọ nwaanyị nwee ndị ọgọ ma ịbụ ọkada driver, mgbọsị ọgọ iyi anwụ ihe ejekwa ozu ọgọ. Ihe asịrọ maka na ịbụ ọkada driver ka ije zoo n'okpuru bed. Ihe eme ife iji after all n'oge ise na ya nụnwaanyị ihe emekpụ ife dị n'ime. Ọ ife ndị a niile ka ikenga na balance. Onye afọ nwekarịsị enu ọ bụrụ onwekarịsịzi ya ka agbapụli ya. Mana ife ụfọdụ na-eme kịta maka na ya interface gị ikenga. So na ife na-adịbụrụ n'ọdịnala Igbo bụ nyanwa ọdịnala Igbo kịta. Mgbe Igbo niile nwelụ bụ equal right, onye ọbụla rịra one man one plot. Ọgaranya nwee ogbenye nwere, mana ọgaranya achịkọlugo nke ndị ogbenye wee na-aga ọkọtelụrụ their excess. Onya ki n'akụkọ ifo ndị Igbo niile a na-akọla anyị, mbe always loses, mbe never in the end wins. Mbe never in the end wins. Ọsọ ya anya bụla eze n'obodo. Eze never in the end wins. Ọkwa ya afụgo maka odogwu mgbe akọla ya akụkọ maka eze ndị Idu. N'ụlọ nwaanyị kwue na onye ọbụla nwunye mụrụ nwa mgbọsị afọ na a ga-ebunata na a ga-akpọnatali ya nwa na ọnya ga-enwe maka na mgbọsị special day nya nwa bụ eze. Ọkọtelụrụ his excess. Ọ na-eme ya na-ana wee lue mgbọsị ofu nwoke nwunye ya na-amụ nwa wee nwa n'afọ ime. O mee gịnị? O bulu ozu nwunye ebu n'ala eze. Eze ajụ sị na ya ebu nọ nwa ka ya akpasịa mba. Ọ bụrụ sọ nwa ka ya na-akpọ ebe ọ bụ na ị na-akpọ nwa amụrụ mgbọsị afọ ihe ebupụ ozu nwaanyị nwụrụ mgbọsị afọ n'afọ ime maka ọ na-amụ nwa. So these are the examples of curtailing excesses. Na ọ bụ na ndị Igbo nwa ife ọbụla bụ ife dị njọ na Igbo ma mgbọsị oge ya elu
faje maka na ọka fasi eme. So na Igbo gwala anyị site na Ikenga that might is not always right. Na odogwu a na-etu odogwu, ọ bụ odogwu tata mana ọ ya bụrụ ya forever, maka na agbasi ọsọ agụa mile, agbasi ọsọ agụa mile. Ọ ife Igbo gwala anyị site na gịnị na Ikenga maka gịnị the same coincidental oppositerium that power must be balanced. Na ife dị njọ dị mma na ife dị mma dị njọ, or how to balance it. That power must be balanced maka gịnị that power corrupts. Ọnya maka eji wee ka Ikenga ji wee gwa anyị na odogwu ga-abụ odogwu site n'ịdị upright and just, na aka ya ga-abụ ụtọ. Ya na ọ bụrụ maka ifi na ọwa ke na Ikenga bụlụ nnukwu mmadụ, nwanne ya nwoke Ikenga eluro ka Ikenga nke ọ bịazịa ọlụchibido nwanne ya, ọ chụpụ nwanne ya. Igbo gwala ya na ọ bụrụ etu a maka na oge esolili iwu okike, oge eso ogu ọ ga-akwudo n'ogu. Ya na Ikenga mmadụ ka anyị ma na onyenwa bụ mmụọ na-eme onye afọ wee mepụta akara aka ya wepụta ife site n'ịkwụba aka ya ọtọ, site n'ịkwụba aka ya ọtọ, site n'ịkwudo na ogu. Ya na aka Ikenga ị ga-adị n'elu, iwee bụrụ onye ị ga-abụ, mana ọ ga-adị n'elu maka na ọ ga-akwụ ụtọ, ọ ga-akwụ n'ogu, aka ya ga-adị ọcha. Ya na ike ị na-ekwu maka ya bụ ike si na mmụọ, ọ ike si na mmụọ, ọ bụrụ na mmadụ ka o si na chiekera. O nwere onye gbaa mbọ niile mana Ikenga ya pụtara ife, ọ ka ya na chi esi wee kwekọta maka na ọ na-akala aka ka ọ dị. Ọ fa ncha niile ka odogwu ga-eji bụrụ onye aka ya kwụ ọtọ, na ọ bụrụ obula odogwu na-emegbusi ndị ọzọ. Ọ maka ifi na ike asị na mmụọ ka Ikenga ji enye gị agụ na ọdụm n'ime atụ Ikenga mmadụ na atụ Ikenga Ozuzu. Efu na obu agụ bụla ọdụm ka ị wee maa nọ na the ike a na-ekwu maka ya bụ real spirit presence. Ya na ike a bụ ike mmụọ ka a na-ekwu, ike pụtara ife. Ikenga mmadụ na Ikenga Ozuzu, Ikenga mmadụ niile anyị na-ekwu maka ya, anyị ma na ọ na-aga atụ afa ete efa ufie nzu fa na-ebu kọla ebua, oji na white and black, oji na ọcha. Oji na ọcha bụ maka gịnị that same coincidental oppositerium ka ọ na-agwa gị maka ya na ife dị mma dị njọ na ife dị njọ dị mma, ka ị wee nwee ike wee balance ya, wee kọtele your excesses. Ikenga mmadụ atụ anya atụ a na-etie oji na ọcha, nzu na ife ọzọ dị oji. So na paint work a na-abụ black and white. The paint work black and white, black and white na-represent coincidental oppositerium, balancing na ife dị mma dị njọ na ife dị njọ dị mma, na ike dị mma, ike dị mma mana ike na corrupt, ike na-emebi. So ka anyị lota na mgbe anyị na-achụ ka Ikenga anyị pụta ife, ka anyị wee wakera ka anyị yara na mgbe ife ndị a niile na-eme na anyị ga-abalansị ya, maka na ike na-eme obi ọ dị njọ. Ka ide jina maka ife ị ga-enweta wee melụa mmụọ gị bịanụ n'ụwa, ka e wee na-amụghali ya ka o wee chaka wee ghọọ nnukwu mmụọ. So that power corrupts. Or if iji emelia black and white. So na Ikenga nwaonye bụ beginner Ikenga, ebe a ka onye ọbụla ga-ebido, nwoke na ije.
nwaanyị enwere ikenga na nwaanyị bụ ikekwu ikenga n'azụ. Ọnya ka o ji bụla agụ nwaanyị. Ị bịa n'isi ikenga mmadụ, Ikenga Ozuzu, ị ga-afụ na atụli obula agụ na ọdụm n'isi. Agụ kwụ ikenga n'azụ bụ agụ nwaanyị. Nwaanyị chọọ ife ọ ga-atụ, ọtụa ogwugwu, agụ nwaanyị. Ya na ọgaranya nwaonye mesịa gasịa nwoke a ukwu na ije, ọgaghalịsịa chụghalịsịa kala aka ya, gbasịa bọị, gbasịa odibo, mụtacha ife ọ ga-amụta n'ụwa, wee melie, wee mechaa, wee bụrụ ọgaranya. Ndị Igbo akpọ ọnya gịnị? Oji akụ bụlụ oke. Oji akụ bụlụ oke. Ebe a ka ị ga-aghọta ife kpata mgbe ụfọdụ na nwaanyị ga-atụ ikenga, mana ọ bụrụ ikenga nyanwa ka ọ na-atụ, na ife ọ na-atụ bụ ikenga o ji alụ ọlụ. Ka anyị bịa, ka anyị ga-abanye na nke a n'obere oge. Oji akụ bụlụ oke. Maka gịnị? Na ndị Igbo si na nwata kwa aka osoro ọgaranya lie nri. Enwere ike nwee nwata ọgaranya ma na nwa, ọgaranya nwee ike nwee ya na nwa, ọ ghọọ n'oke, ọ ghọọ na oke, mana itinyezili anye, o wee bụrụ okenye, ọ bụrụ okenye, okenye, onye so ekenye oke. Etu a ka o si dị ọgaranya, onye ọ ga-alụ ga-enye. So na nwata ikenga apụtala ife n'oge, onye ji akụ bụlụ oke. Ife ọ na-agwa gị bụ na ọ ghọọ na okenye, ọ ga-esozi ndị okenye, maka na ọ nwee na ife ọ ga-eji na-ekepụta ife ndị a niile. Ya na ikenga anyị na-ekwu maka ife a bụ ikenga ndị echichi, Ikenga Ozuzu, ikenga ndị chili echichi, title takers. Fa nwere ikenga. Ya na ikenga agbara bụ for spiritual workers, ndị na-alụ ọlụ mmụọ. Ịbịa na ibe ị ga-afụ ikenga agbara, ị ga-afụ a n'okwu mmụọ na okwu agwụ. Nwaanyị dibịa ma ga-enwe ikenga agbara na n'okwu agwụ. Maka gịnị? Na chi ya na ikenga ya ga-ayizi, mana ọ bụrụ onyanwa na onwe ya kpọmkwem ga-atụ ikenga, mana nwoke ga-atụ ikenga nke nyanwa aka mkpa. Ebe a ka o si dị iche. Ya na ikenga na-eso nwaanyị bụ ikenga ya na chi eyi bịa, o ji alụ ọlụ, o ji bụlụ eze nwaanyị, o ji bụlụ dibịa. Mana ọ bụ na ife ọ ga-atụlụ onwe ya ga-abụ ogwugwu. Ogwugwu nne nwere ikenga ka ọ ga-atụlụ onwe ya. Mana nwoke ga-atụlụ onwe ya ikenga site na mgbọsị bụlụgbo ole, mgbe ọ nọli nta, mgbe ọ nọli ihe ọ na-aga ezi ilo, ọ bụ nwa mgbaji ozi. Ebe obodo na-eme nzukọ, agbajie nna jee gote ụtaba, jee gote mmanya ọkụ, jee bute oche, jee gote ọkụ. Ọ nwere ike nne ya nwere ike ịtụchalị ya ikenga ọnyalụ n'onu, oti na akpa, ikenga ukwu na ije. Ya na ikenga agbara bụ ikenga ị ga-afụ n'okwu mmụọ na ndị na-alụ ọlụ gbasara mmụọ. Ikenga Ozuzu bụ ikenga obodo, ikenga age grade, ikenga ị ga-enwe n'okwu mmụọ jikodo obodo, ka a sị n'okwu ana obodo. Ebe a ka ị ga-afụ Ikenga Ozuzu. Mana ikenga niile anyị na-ekwu maka ya kịta, ka ị na-ajụ m sị m nwanne m ka ezi ife menụ. Nwa wee sị gị na ife meli ya bụ na mgbe ndị nwa bekee zite Florashon to study ndị Igbo, na ofu ifo ebe ọ sọksidi, ife o ji sọksidi bụ mgbe ọ chọpụta na ikekwu ikenga n'azụ ndị Igbo bụ ụmụ nwanyị, ụmụ agbala. O wee kpọlụfa tinyefa n'ụlọ ụka, wee mee ife ezi nde, welụzie Mary Sumner yinyefa fadị ọzọ atọ Ogwugwu. Ikenga Igbo wee dajụa.
ya na ebe a bụ ebe okwu m a na-abịa n'isi njedebe, maka na ife anyị ji eweta ya bụ nke nwa bekee na-akpọ reflective thinking. ịmala ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ, ịmala ka ihe si dozie. O nwere ọya ka nwa bekee kwulie ekwu si na ya ma na ọya ya agbụnya tụrụ ndị oji na ọ dịkwa ọ tekwala aka, mana na ya ma na ofu ụbọchị na fa ga-ebi n'ụla, mana ọ maka ibiri n'ụlọ a ka eji wee wepụta akwụkwọ ụka wee tinye faith wee welụzie anya wee tụọ mkpụrụ obi na mmụọ iji binite n'ụla. mana ọ bụrụ ife bụ na ama mgbanwe nwa agbanwe, mana obodo anyị na-ekwu maka ya na mmadụ anyị na-ekwu maka ya nozi n'okpuru gọọmenti bụ fanwa na-asọpọt na aya atụ Ikenga obodo nga, na aya atụ Ikenga mmadụ nga, na aya atụ Ikenga Ozuzu nga, which means na Ikenga ndị Igbo nọ na nga. atụ anị ya agbụ ya na onye Igbo ịkpọta ọnwụ ya n'ụla, onye Igbo ịghọta ọnwụ ya bụ nyanwa na onwe ekpo n'Ikenga ya. onye Igbo nwoke ịghọta ọnwụ ya bụ onye Igbo na onwe ekpo n'Ikenga ya. onye Igbo nwaanyị ịghọta ọnwụ ya, ịmụta ọnwụ ya abụrụ iji wee zaba eze nwaanyị ebe makwụ ndị anyị bụ no, iji wee mata ife bụ ọzụzụ, ife ọlụ gị bụ site na mkpọlite Ikenga ụmụazị iku n'aka. mana ofu onye ofu osisi adịghị eme ọfịa na ọ bụ na Igbo nwee nchekwata fa amalụ ka fa ya esi wee tinye ya na ọ dị possible na fa na-eje ụka fa na-emekwa omenala fa bekee ebe m nọ na-eme ya. ọfa anyela anyị ụka mana fe jiri omenala ife egwu so nọ ịkọmbine ife na-aba ka Ikenga ndị Igbo wee dị active, maka na Ikenga kịta nọ na nga dịka ofu nwanne m nwoke si wee dee akwụkwọ wee sị na alụ mere Ikenga. ndị Igbo ibe m ekenekwa m unu, onye unu nụrụ onu etata bụ mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. asị m na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, na arụ unu bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. ofu ebe ka anyị si gbawapụta ya na anyị nwee ike ịza afa dị iche iche si n'obodo dị n'iche iche, mana mbido mụ na gị bụ ofu. o nwere ebe anyị na-eje, ya na ebe tele aka dị nso na ebe a dị nso tele aka, coincidental oppositorium. ekenekwa m unu ndị nke m ka ọ dịbakwanụ n'izu ụka ọzọ anyị ga-afụkwanụ. Daalụkwanụ.